agba na akanka. Maazi-UC, oh yeah. What do you think you are doing? Mama, can you hear the Kayan name? Can you hear the Kayan name? You heard the command name back. On that Maazi-UC, can you hear them? Can you hear the command name back? Indeed, was Agadi, nwaanyị akanka na-égwu ọ.mara agba. Iji afụ ihe dị ebe a na abroad. Ihe ma ihe ọ bụ na ịma ihe ọ gwa m ihe ọ bụ. Ọ sị m oke ihe na-eme ebe. Ka ihe ọ dị ka ma na-eme. Ọ na-abụ nwata fee n'elu fee n'ala. Ọ bịa n'ala be nna ya, ancestral home, o mee ihe o kwesịrị ime. Ọ ihe izunyere anyị nwa ka anyị na-eme. Anyị etonitere bụrụ dimkpa. Anyị fechaa n'elu fetue. Anyị bịa n'obi be nna anyị eme ihe anyị na-eme. Onye ka ndị Igbo si wee sị na agadi nwaanyị anaghị aka nka na-egwu ọ.mara agba. Na-enyewe agadi nwaanyị anya n'ọnụ dịka eji ya wee nwụọ ara. Mmadụ ole ji emenwu ihe dị otu a. Anyị anaghị eme big boy. O nweghị ihe dị ka big boy. Nwanne m ị na-eme big boy on your pocket. Ọ bụrụ na anyị nata ebe a mụrụ anyị nwa. Anyị eme ihe anyị ji na-eme. Ifuru ihe na-eme na ọ.mara ka m na-aza. Oke. A na-aza mbara na abroad. Mba. Ị ga-afụ m ihe dị ka ihe ka ndị Igbo na-akpọ akpata. Na-enye anya ọfụma. Anyị na-ewepụta ya from pantry. Ọ bụ ndị Indomie election. Na-ajụ ihe anyị na-eme. So ihe ọ dị ka na-eme mama. Ma hapụ m aka. Imelugo oge nke gị nwa na. Oge nke gị nwa agago. Ụwa ihe abụ oge nke anyị nwa. Kedu ihe oge nke anyị na? Ụtụtụ ọbụla anyị teta anyị eme gịnị? Anyị azaa mbara. Ọnya bụ oke na ọrụ dịrị nwata na ezinụlọ. Ụtụtụ ọbụla anyị aza mbara, anyị asa efere, anyị aza ụlọ wee sikwa nri. Oya. Ị na-asị ihe na-eme. Ka ihe ọ dị ka ma na-eme. Mana ka anyị na-aza. Ọ ihe eji wee mara be nna. Anyị zachicha ya ọ na-eti korikori n'ebe anyị zara na ifu ka o si ewu korikori. Mama adịghịkwa nchọ na ọ bụ na ịza mbara na iji azata ya ọfụma. Adịghị nchọ na iji zaa ya ha na iji azata ya ọfụma. Ajụzikwere nke ihe na-eme. Mbọsị ọbụla m jechichacharụ n'ọbata. Achịrịkwa m akpata. Ọ bụrụ na m afụ akpata jee na agbata obi megịnị jee bute akpata zakwa mbara be nna ọ megịnị ọ na-enwu ọcha. Ọ na-asị nke ihe na-eme. Ka ihe ọ dị ka na-eme. Ma akpasịkwala m iwe n'ọtụtụ ahụ. Akwụkwọ anyị ka a na-azụ nkụzi nke ndị abroad. Ihe izụrụ anyị nwa bụ ihe eji wee mara anyị nwa. Ọnya bụ ihe na-eme. So kwefuru ya na ọ ihe eji wee mara anyị. Ọ dị mma. Oge anyị pere mpe ọ kwesị anyị na-aza mbara. na-aza mbara. Dena ifuru ha na anyị etonite anyị na-aza mbara. Mama enyekwala m nsogbu. Ọ dị mma. Ubelebekwo. Ka nzakwa m mbara ezuru m nwa. Ọzọ ha esi na m ji emecha mkpụrụ akpụ na mgbọrọ ụnyaahụ n'azụ ụlọ. Anọkwa m afụ mmecha ihe m na-eme na afụ m nzacha mbara afụ m ahụghị m ọhụ ogiri n'ọhịa. Emechazie enwere ike abalị nhete were m ọkụ dị ọkụ mechara akpụ. Amazịkwuo gị nwa. Nwanne kwukwuo nke gị nwa. Ọ dị mma. Anyị kpaa ihe ezi.
mama ka onye na-awụtara ahịhịa ezi ebe a ọkwụnụ na emecha ọkụkọ agọfụtasịa ihe niile ebe a n'anụ ka nwa gị na ya bi sel ka nwa gị na ya bi ụra ka ọ na-arahụ by this time ma ịgbachi ya nkịtị ụra ka ọ na-arahụ kedu ka nshọ ma akpata ka ebe chikansị nọ ọ na-arahụ ụra